Jebe achị m ka m kelee unu niile maka ọ na-abụ oru kere ala ọ chere elu jebe akwa anụ nwa mụrụ amụ na ebe o ji asụ ụwa gwala nwa mụrụ amapụta ụwa chibe ụwa ụwa ahụ ụwa bịara gị ụwa nwa na na-ajụzie nwa na-ahụ agụ ebe n'ime ụwa ji nwazie anaghị ọgụ ma ọ bụrụ ego nwata gbuo ogbugbo bụrụ mgbe lara ma eke ahụ egbu onye nwe nwe mmanwụ. Ekenere m ụlọ ekene nwa anaghị agụ ma ọ bụrụ egwu nwa anaghị agụ ma ọ bụrụ egwu ọkwagocha imesie ya ike o dị na onye so nwere mmanwụ ọkwa anyị na-agụ na-eme ya oyika chi nwata kwadoro ya ma jebe chi ha kwadoro chi kwadobe chi kwado keleziere m Emeka Peter sọ maka ọsọ anyị soro mechie ya ike ihe onye na-eme egwu ya jee. Emeka Peter so ịbịakwa nga anyị na-eme awụrụgide onye ekweteghị ekwetere ya ihe erighị ebula ọnara mkpụrie alụsị egbughị ogele ọnara ya nwa ọ nọ n'ebe kọdere nkwu ọbụrụ mgbe ekwepụtara na ndụda bụrụ mbere ihe onye maka o ji eme mba akatakpo gbogburu ịnyịnya abụrụ abịa ogidi igbo chikwadobe obere nwa dịgwere nne gị mma obere egbughị ga-egbu onwe kelere m Chibuike nwa bụ ya eso ọchọghị mesie ya ike ọ nọ ebe ọ nọ na-ezikwa ozi ya sọ ọ ga-adịrị anyị mma ihe na-aga ozi ga-agara ya ozi ene mbi n'orie ekene ụnụ niile ndị nsọ ga-adị mma onye chi ala nna ya ga-adị mma ọ ga-adịrị ya mma akatakpo gbagburu enyi ogidi igbo omena onye eze mee mmanwụ nwata riri ọnụ ma jụ ọnụ ori oke ọkpa bara bụ ugoribi ọnụ ebe ya n'ọnụ ee onye ihe onye nya mba n'olu na-ekwere ya ekwe maka na ndụ ya abụghị ihe a na-eri eri akatakpo gbagburu enyi ihe na-akpụ ọkụ na-agara onwe ndụ tori na-eche ọnụ ihe na-ada pempe ma ma bụrụ nnukwu mmiri dịka eme ọhụ onye chefe chee mgbọlọgọ nwata lọghị uwe ụbọchị kere ya ihe erighị ebula nara mkpụrie ya ee eji ọnụ gba nwata ọ na-aja ego ole ka ijiri pịa akatakpo gbagburu enyi ihe ọ bịara abịa anyị ekele ụnụ niile ekene chikwadobe kelere m oke bịtasị dike emu na Chijioke ọmụ na Chijioke nwekọma Chijioke anyị ekelekwana gị ọ ga-aga agawa agawo anyị ekele na gị ka isi ekele gị mgbe gboo gboo ọkwa gị sa ịbara ihe ha o Chijioke nwezuo mbụ ekene kene gị ekene dike ya ike na-aga ikele mba kele ndị nọ mba n'ime aka nda ndị na-egbere ekwara maka lele okwu nọ na mma mmanwụ ezula gị oke bịanụnụ.